aka n'ụtụtụ akwụnụ fụrụ nwoke ofe mmanụ jide nwunye ya kpechikom n'ebe na nya dị na right heart wee kwụọ nya duga wee chili mkpụrụ wee chili ọkpa wee mee nya chinkong nya wee were iwe wee gachacha azụ wee chili ọkpa na agbụ nwunye na mkpụrụ bụ ija nwunye wee tie mkpu n'oke onu bentie wee daa ndị neba wee bịa kpọọ ndị eke ka akpọzi ndị eke abịakwa kpụrụ nwoke a na-afụgo akpọta ụmụ nwaanyị obodo oyibo okwu akpọtaghị ụmụ nwaanyị obodo oyibo okwu ọkwa na akwụkwọ na nwoke ji evidence mgbe o jide nwunye na nwoke ahụ o wee were kamera na-esefa foto famadị ka love si wee jidesie efe ike nke na ọ laikzi nwoke karịa bi ọ dịkwa nso na be nwoke ahụ ihe a ka a na-emezi di wee fụchatafa wee doji ya wee na-esefe foto na-esefa vidio ewekwele foto na-atụrụ ndị eke na-atụrụ fa ma vidio si a na-enye na ọ bụ nwaanyị ọ tara afụfụ kpọta ndị eke achọ dị mma n'elu fa achọ dị mma n'ala ihe ama bụ na itili ihe ịchọrọ igbu mmadụ ịchọrọ ịkpa anyị mmadụ ihe ama bụ ịlaikezi nwunye gị unu na-ese okwu unu na-enwe nghọtafi gị dulie edu n'elu papi ya ma ọ bụ ịlaikezi agba ọsọ nwunye gị ịlaikezi di gị gba ọsọ onye metụ n'aka na arụsị jiri ọnụ kwube unu afụgokwen thank God na ọ bụrụ onye Igbo ọ bụrụ onye Igbo kịta ọ na-afịa ụmụ nwaanyị Igbo asịkwa ụmụ nwaanyị Igbo asịra ụmụ nwaanyị Igbo ndị bi na United Kingdom asịkwa asịra na-afụgie ndị ofe mmanụ fa ka a na-ayazi asị na nke nwaanyị bụ onye Abịaokwute ndị bụ onye Ibadan ọ dịkwa egwu oke ezi ka mama ejima amakwa m nwaanyị ahụ ọ na-eduje ụmụ ya akwụkwọ na saịdị ebe nke m na-edujekwa ụmụ m akwụkwọ ọkwa n'ebe anyị na-akọrọ m ya n'ụtụtụ wee sị na agbakọ na befa ambulance ju ebe niile ma ihe niile ju ebe niile na befa ụnyaahụ tinye nwoke a na nsogbu unu afụghị akpọta ụmụ nwaanyị fa ịnọ n'okwu edebekwe ndị fa n'ala Igbo ma ọ bụ n'ala Naịjirịa ịnọ n'okwu ụmụ nwaanyị ihe unu lili aka ọkwụrụrụ unu n'eze o nwere nke eme ka emetụ unu mma ụmụ nwaanyị nọ unu bụ nnọọ ike amaka asọ n'ezi boyfriend gị ahụ ọkpọta akwa gị di gị akpọtago gị ifugozie ekwe na ekpele ka nwaanyị a ghara ịnwụ maka asịrị na ofentile efenti ọkwara ya ndị na-ebo fa wee gbatazie wee kpọọ ndị eke n'ime na fa kpọzi ndị eke nụ ndị eke wee bịa wee nwụchikọ nwoke ka fa nwụchikozi nwoke a nwoke na-asị na ọ bụ nwunye na ọ bụ ya kpọtara ya na ọ rapụrụ ya na-eso nwoke ọzọ na evidence o setele foto ndị eke achọ dị mma maka evidence ukwu ma nke a ihe ama bụ na asị onye anụ n'ọgụ ihe mmadụ mere onye tinye ibie ihe unu were ọnụ na-ekwu ma ọ bụ na ịlaiki azụ dị gị kwalụ ngwongwo na ma ọ bụ na ịlaiki azụ nwunye gị gị gbalịa ụgbọ mkpi mana si anụ n'ọgụ unu afụghị ọkwa ka ije obodo oyibo si wee dị ndị be anyị chịkwa na ihe a nene aha m bụrụ ụlọ Nneka Ijelenze ọ bụ na mba Eliza ka nsị na-ewetela unu ozi ọma thank God na ọ bụrụ onye Igbo na ọ bụ ndị ofe mmanụ emetegokwe n'ọzọ unu tinye aka n'akara ịfụnanya ma kesakwanụ ka ọ dị